ọgwụsigo o wee bụrụ ya ọ bụghị gị gbara ga na-akọrọ ụmụ mmadụ kedu ihe ogbugbo ha ga-enyenwu gị ịkwa ka ọrụ Chineke ịkọrọla Chineke onwe na ka isi nye Chineke mkpesa gbasara ihe ahụ ị na-agabiga ihe ọbụla etinyere Chukwu n'ọba aka ọgwụsigo o wee bụrụ ya nwaanyị ọmagwụ n'otu ọ dị inyeferela Chineke ihe n'aka ịhazi okwu ọwụ na ya n'ọkwa otu okwu ahụ ka Ilwada nọ na-ekwu na itife Chineke ihe niile n'aka na-ehopu ịlahana na politics this morning this evening iburu ha na onwe gị ugbu a mana iwe politician I just say make I remind you say otu ekpere ahụ ka ka nọ n'ime anyị na-ekwu ihe ọzọ gị na-ekwu okwu ndị politics ahụ gbado anya o gbadokwa anya this evening ihe tinye Chineke n'aka Clara nwoke ọcha gbado anya this evening because ị hụrụ o nwere ala ka isi sand wa like this na adịkarị up to something gbado anya osule gị o osule gị anyị ekomena osule gị anyị ekomebenu ekwuwela m ihe ọzọ ugbu ikwuwela ihe ọzọ ahụna m ugbu a na edela prepared for me gbado anya ọ gwụchala ihe m chọrọ ịgwa gị wee bụrụ ya koodu Igbo mụrụ nze ma mụọ ọzọ ọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ Mezie Obodo nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 redio na-eke eko cheta na ọ dịla ada ọwa ka ọ na-adịghịla adụ gị nwa m ihe ị na-ege ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ Mezie Obodo mgbala elekere gị nke ọma lezie ya ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 5 gata elekere 5 nke mgbede n'ihi ya Uchenna Clever nwa gramma ya zuziri nke ọma ọbọ nkịtị na onwe ya nwoke ga-egotere Clara igwe na nwaanyị o ji alụ na redio sọ naanị na redio bụ Clara nwoke ọcha anyị awụchala ịbịa mee ya ka o yi ife mana sị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Uche biko okwu igwe a galagbabiwe ya tete ga-azụta ya biko galagbabiwe okwu igwe a oke mebulu oyila trumpet ya hapụ ibulu oyeli ya too much ahụbekwana m ya ahụbedị m seat ahụbe m taya ọ na-ete eke no time ọ na-ete eke time ọwụ ihe a ga-arụ ọchụ like that gị kwụ ụgwọ ya allow me to blow my trumpet ịkpata ego eji azụta igwe ọchaghị biko ị ga-abụ dị ogbenye bụrụ amụsụ ọ kwesị ngotere gị igwe asị m gị gote give me time now allow me that's how I do my content by now otu na-esi eme ihe m you don't too bland publicity first ama m gị na-akọ ihe ị na-akọ ozuola biko nye ndị na-amaghị igwe m kwuru na m ga-azụtara Clara nwoke ọcha bụ 50 hand ọwụ dị tọdụ hand nke o ji abụ second hand nke o ji abụ photo hand ka ị na-ebulu oyi mgbe ọla gị bịa nga emebọchịarị isa gị ga trumpet ịsọ trumpet dị ka ị na-ebulu oyi dị ihe ebulu oyi ọsarin by the grace of God igwe ahụ nwere engine mana o nweghị seat nke o ji enwe carriage I don't hear now kelee ọha na eze iwụrụ nwaanyị nwere ugwu na nsọpụrụ ịkara ibu ụzọ kelee ọha na eze tupu gị ebido sawa m okwu gaa n'ihu kelee ọha na eze ka anyị gbapụ ya ọsọ nwere isiokwu dị oke mkpa iji wụcha na mgbede a mgbe ọla gị were ụka akpa ịga m n'ọnụ Igbo ndị ọma mgbede ọma nụ ndị otu nụ mmiri lekeke si anyanwụ n'ogbo na asị m ya gazichara ụnụ ndewo o wee bụrụ ya koodu Igbo mụrụ nze ma m ọzọ ụnụ manụ ka anyị si eme ya mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nye ụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị na mgbede ka o wee nwee ike gbaghara gị ọfọfọ ya mere m ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpụ na-abịa tupu anyị eme ka ị mara ya bụ isiokwu anyị ga-elebake n'anya na mgbede a anyị chọrọ iji ohere a mee ka ọha na eze na-ege ntị mara n'ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa ga-ada kpọmkwem n'obodo Akpa Akụma dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo iburu onye obodo Akwa Akụma ekpekwala ka akọrọ gị ihe a na akụkọ n'ụbọchị Satọde ikpeazụ nke ọnwa anyị nọ n'ime ya ka ya bụ oje zuru obodo ga-ada n'obodo ụnụ 25th ọkwa ya oge na-adịghị anya anyị ga-eme ka ị mara kpọmkwem senta ebe ya bụ oje zuru obodo ga-eme gịnị ga-ada ị ga-ekwe ka akọrọ gị ya enwe ka ọma
ị ga-ekwe ka a bịa na-akọrọ gị akụkọ gbasara ya ihe ị na-ekiri ndị ọzọ n'ihe onyonyo Facebook anyị o rule na nke unu gị chewe ka a kọrọ gị ya akụkọ no jiri anya gị bịa lere emela ihe dị otu ahụ chetakwa na onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo amabutere 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-eso bịa n'ụlọ mgbasa ozi redio anyị agba ha ajụjụ ọnụ wa na-awakpọm wee bụrụ ya ka ọ dị na mgbede a n'ihe omume anyị bụ Mezie Obodo anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na ọlịla ji n'ala n'ala Igbo ya na ịgba nkịtị ndị Igbo na-agba gbasara nke a ji ejiri nwayọọ nwayọọ n'ala n'ala Igbo ndị Igbo agba nkịtị onye ukwu na onye nta eme gịnị efe odu aka identity ihe jikwara mara ndị Igbo eme gịnị n'ala omenala ndị Igbo ịma asị ihe karịa sị mee gịnị tụọ ya aka ihe a karịala mere anyị ji wee kpebie ilebakene ya anya n'ihe omume anyị abụ Mezie Obodo anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị na-agbanyeghị oke ọnụ ego ejikwa azụta ji ugbu a n'ahịa nke na ịga n'ahịa weli otu aṅụrịmị ji ọwụ na-enwe nga ọha asị gị ihe ahụ iji ọkwa 5,000 gị chee na ụka wa abarị ọkwa 5,000 amami na nghọta uji atọ gị n'aka ịmawozi ihe ị na-ekwu ji atọ gị n'aka ji na-enweghị ihe ọha ọwụ ihe m ji n'aka ka o nwere ji ọzọ aṅụrịmị ji ọwụ asị gị ihe iji n'aka ọ 5,000 anaghị ewepụ ya ihe ndị uche o the worst wo na ihe a na-ala je o anyị agbamacha ezigbo nkịtị mede asị ifo ọgbasa anyị ọwụ n'ihe mere anyị si ka anyị lebake n'ihe anya maka na ọ karịala ị ma na-ewezuga ndị ugwu n'ala Igbo ndị Igbo echeghị m na anyị ga-ji anyị na-akọpụta ga-ezuoro anyị ebekwanụ ugbo ịhụnanya ihe mega ndị ugwu asọghị ịkpakwa ebe ahụ oge ga-eruche ịgada achọ nke ịgada azụta otu ịgada ahụ ji eji nwayọọ nwayọọ na-eme gịnị n'ala ji mgbe anyị dị na nwata mgbe ahụ anyị ji asa ya asa eji egbuoro anyị olulu ntakịrị anyị gaa ubi mgbe ahụ o nwere ala ka anyị si gbasaa akpụkpọ nne na nna anyị edosara anyị mkpọfụ ki si ngwa anyị chọọ nri rie bịawa gịnị ubi ịgaruo ebe ahụ anwụrụ gị otu a ka nwanchi nwa ịga gị n'olulu si gị jee sawa ji anyị na-asanụ ji mgbe ahụ n'ime olulu ntakịrị gị na-asa ji ji achapụ aja agaghị anụ ya aga n'ọba ga ebe ahụ gaa kwee ya dịka ị nọ na-asa ya lee nke akpọkwunwere n'ọkụ ebe ọ nọ na-eye ya na mmanụ ya bụrụ maka nri food no be problem ị chọrọ ụtara ji kedo nke ọwụ ị ga-ahụ ya mgbe ahụ mana ugbu a ihe agbanwee na reverse abụrụziela the case mere anyị ji wee sị ka anyị lebake n'okwu anya na mgbede ha nye ndị na-amaghị anyị nọ live na Facebook anyị n'ihi ya gawa ebe ahụ gawa na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM kliki ịkpamkiriwe anyị zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a sị na-agbanyeghị oke ọnụ ego eji azụta ji ugbu a n'ahịa gịnị mere ọ na-enweghịzi ihe ndị Igbo ji ịkọpụta ji wee kpọrọ dịka ha si jiri ịkọpụta akpụ wee kpọrọ ihe iruo n'ubi tata ihe ị ga-ahụ ebe niile akpụ mana ji alaala ị gaa na Facebook ekwe ịhụ n'ọba ji leenụ Facebook anyị nekwa otu esi ekwe ya ịhụnanị ya ị nọrọ na Facebook anyị na mgbede ị ga-enwe ike na-ekiri ihe ndị a niile anyị ga-ekwu ọwụ onye ọbụla ma ya ekwe mana ji ejila nwayọọ nwayọọ na-eme gịnị n'ala okwu a ka anyị ga-atụle ma anyị je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Make you not touch that dial. Uwa kembu kama ayo uwa kembu jiri karama owo na jinede nomba oboroko nnu nomba ajesese nomba oyo lolo nomba
gari gabọ ankọkpa akpụ eberebe ji abụ anyị ga-azụ ya wụ tọrọ tọrọ ala ji oke ya rụọ ala ya aragbuola onwe ya hazi ego nna anyị gbara mbụ ụmụ ụwa na ji akpọ ya naira ndu ka ego anyị na ji araga ahụ na mba ụwa lee ụwa kembụ ka mma ụwa lee achịmụwa kembụ ka mma ụwa lee achịmụwa kembụ ka mma anyị ụwa kembụ jiri kara mma ọwụ na ji na-ede okporoko nnu akara jafọ ọya ololo ngụgụ ogiri aji mmiri aji oke ambịrị ọhịa anyị eji azụ ya wụ tọrọ tọrọ ala ji oke ya rụọ ala ahụ aragbuola onwe ya haji ego nna anyị gbara mbụ ụmụ ụwa na ji akpọ ya naira ndu ka ego anyị na ji araga ahụ na mba ụwa lee ụwa kembụ ka mma ụwa kembụ ka mma o were duzizi etima gbachego ụwa kembụ ka mma ụwa ndị ije ka mma ebe ụwa kembụ ka mma manye jeje na oyololo ụwa kembụ ka mma kahụlo ụwa ndị ije ka mma ụwa kubula ka omenala alala o were nuzi ije tima omenala alala anya marakwa ndo ụwa ka mbụ ka mma eme iji na akpọka dị ọhụ omenala ahụ emekuku gbagogo ụzọ ruo omenala marana awaka anyị ji na akpa n'ọka omenala anyị egwu mega mbụbụ ụzọ ruo omenala marana o were mega oruo ọwụkwa omenala ịhụnna ụra dajikwe moru ọwụkwa omenala ịhụnna nwanne nna jemana dị taịlị ndị nna azamarana mbise ji na-eri ji n'afọ n'afọ omenala ịhụnna manye ji na-agba n'oro ekpu damarana ee akaga m nye hụrụ mma gbogbo ababa nna nwafe ekpu ga-etimacha omenala lala chineke kere ụwa biko eze biko benyekwara anya aka ịhụ nnewe ụbale nyoma nchikere m ewe yarịma ndị Igbo na-ekwere si ji lawa si ji eji mara ndị Igbo lawa ike agbola ihe nke ogene ji eji nwayọ nwayọ na-esi n'ala Igbo na-apụ o nweghịzi ebe ahụrụ ọba ji o mana echetara m mgbe anyị dị na nwata mgbe elu bụ ala ọsa mgbe ezi dị n'ukwu ụkwa ịga ubi mgbe ahụ nwaanyị ọma hụ ka ọba ji si wee soo ime ọba ji a na-agwa gị ihe a ọ bụghị otu onye nwe ya ama m ị na-aghọta maazị Chikpandụ nwe maazị Obinna nwe maazị Lawrence nwe maazị Nkea nwe abịa soo ya yi onye kashi nwe nga n'ime ugbo ọ ga-anọ ebe ahụ ndị mmadụ aha ya n'ụlọ aka ga-akpa ya onye kwanụ ga-aga ebe ahụ ga izu ya mgbe elu bụ ala ọsa ọ ga-anọkọta ebe ahụ na-erukwa ihe ruru 1 year aka agaghị eme gịnị akpa ya ọ bụ ihe eji mara ndị Igbo ị hụrụ ji ọ bụ ihe eji mee gịnị mara ndị Igbo mgbanụle n'ụbọchị taa mụ na gị nọ na ya ọ ghọrọ ahụ ugbo ị ga-aga na ya gị ịhụ ji alaala ka na ya o ọla kpọmachala uche o ị na-asịkwa na ọlala speshi ji dịgasị iche iche a na-enwe ma ji ọbani ka eyele ahụ maka ọgba agana maka ezigbo white ya ama ha na-eji speshi ji ndị ahụ wụzi ya n'ahịa ịma mgbe elu bụ ala ọsa ị ga ịchọ iri ji ọwụhụ ji ọbụla ị hụrụ gị were no nne na nna m mgbe ahụ ọwụ ji ọbụla ị chọrọ iri mgbe ahụ asị gị were ya no a na-ahọ ya ahọ a na-ahọ ya ahọ mgbe elu bụ ala ọsa ịchọ iri ji
a ga-achọ speshi bụ ịgba nye gị si gị ma egene rie. Ị ma na o nwere mgbe ọ bụ arụ n'ala Igbo mmadụ iri akpata ji asị gara aga na-eri akpata ji, a na-ahụta onye na-eri akpata ji dịka onye agụrụ, onye ụbịam. Ma nke a na-akpa akpata ji ụmụ ururu ji ndị a na-ahụta onye na-eri ụmụ ururu ji ndị a dịka onye arịrịọ. No, mere ndị Igbo ji atụ ilu si di ji anaghị eri akpata ji, di ji anaghị eme gịnị eri akpata ji. Mana n'ụwa nke ugbu a ịhụna na akpata ji ma ya fọdụ nnukwu ji, ji alaala o. akpata ji ahụ ta ga-esi abụ ya ọbụna o ruola n'ogo nke na ndị ugwu na-ebutaghị ji n'ala Igbo, ndị Igbo agaghị eme gịnị erizi. Uche ndịkwa n'ebe ịhụziri ndị ugwu ọwụ ịhụna ndị kpakwa asụgaghị ebe ahụ. Ndị bandit na-enye ha ultimatum otu a ga-esi gaa wetara ha ego revenue tupu gị aga ubi gị, ma ị na-eweta ha ị gaghị aga ubi gị. Onye na-eji na ego ọ ga-aga ịkwụ anya ahụ bifo ya aga ubi ya. Ndị ka gara aga egwekwe ebe ịhụrụ ihe ọkwa asụga nda ji eji wee mara ndị Igbo. Uche ihe a ga-emecha ruo mgbe anyị ga-emecha mgbe uche tutu anyị ga-emepela anya anyị ihe emebichachala. Lee n'ukwutukwu ji gaa na Facebook anyị ka ị nwee ike na-ekiri ihe anyị na-eme gịnị anyị na-ekwu maka ya. Ọba ji eji wee mee gịnị mara ndị Igbo alaala ka na anyị ejila nwayọọ nwayọọ na-ala, onweghị onye na-eko, onweghị onye na-aka. Ike gwara nye ndị na-amaghị. Lee ihe ndị ji nọchitere anya ya n'ala Igbo n'oge gboo. Ikekwe ịmaghị, ikekwe ichere na gịnị wu ji ewu nwa ọlọrọ ọhụrụ. Ajọ sọrọ mọpụta gị na-eji noodles na ụmụ ya ihe ndị a ji zụọ gị. Ikekwe ịmaghị ihe ji nọchitere anya ya n'ala Igbo. Ngwa gee ntị. Mgbe elu bụ ala ọsa n'ala Igbo, mgbe ezi dị n'ukwu ụkwa, ejiji n'oge gboo mara onye bara gịnị ọgaranya. Maka uche ịbata ọba ji ya amami na wata. Ejiji n'oge gboo mara onye mere gịnị bara ọgaranya. A na-egwuchakwanụ ji egwucha. Ị hụkwara ọgaranya nke ugbu a na-emejọ n'esteeti ole mmadụ nwere, ụlọ ole mmadụ nwere, ala ole mmadụ nwere, ụgbọala ole mmadụ nwere, ụlọ ole. Mgbe elu bụ ala ọsa n'ala Igbo, ihe eji emejọ ọgaranya bụ gịnị ji. A na-akpọ ji mgbe ahụ king of crops, eze ụmụ ihe akụkọ. Amami na aghọta, eze ụmụ gịnị ihe akụkọ. Fama n'ala Igbo o nwere ala ka o si gbuo ugbo ya ebido kọwa ụmụ nyanya ọka ya ọ kọrọ mgbe ọ ga-akọ ji. Ọ bụghị ma ji abụghị ihe ọ ga-abụ ịga n'ubi gị mgbe ahụ gị ga-akọ a na-ebu ụzọ mezie ala. Ị ga-ahụ na gị na chi gị dị na mma maka ji na-asọ ezigbo nsọ. Ọ bụ ya otu ọbụla ede otu ọbụla ọ dị gị ga-akọwa. No, ị ga-ebugodo ụzọ hụ na gị na chi gị mere gịnị dị na mma. Ugbo ahụ kwanụ ị ga-ahazi ya nke ọma. Ịkọwa ji gị amara na ị na-akọ ji n'ala Igbo. Uche mgbe a na-ejikwa isi akọ ji ọnwa Mee gbadawa ọnwa Mee ruo Mee June mgbe mmiri lọtarala ending of May ota mgbe ahụ mmiri abala ala everywhere eruruola. Ọnwụkwa na onye ọbụla maka esi akọ ji ịbụrụ onye Igbo ị ga-agbasi ike, ị ga-enwe akara aka eji abari ala. O nwere ihe dị iche na onye maka esi aka akpụ na onye maka esi eme gịnị akọ ji. Ala ji na ala aja pụọ n'otu. Ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede a mana ọ bụ otu a ka o mere gịnị ka ọ dị ejiji mgbe ahụ mara ọgaranya. Ọwa ọgaranya ọba ji ole ka ị nwere? Ọba ji ole ka ị nwere? Ịma ama mepe ọnụ dị n'okwu ya. Enwere 30 yam bands, my bands ka nkụ. Elegodo ga ama ni wo do. Wow, you mean re? Asị ma onye ọgwọ ịga ọkpọ ụra atọ ya nwa. Inweta ọba ji ya. Ọ wee eze eji. Eze eji ka ọwọ. Onye ọma na ji. O mere ji. Ayaya. Ndị Igbo mechara saa anya na gịnị n'aha. Iji wee gwa gị ihe ji nọchitere gịnị anya ya. Ndị a na-aza eze eji, o mere ji, ọba ji, osu ji, ihe abụcha ahụ enwetara site na gịnị na ji. Ndị manya. Ndị manya ya. Mgbe ahụ gị hụkwanụ nke a na-akpọ ebe nkọrị ji. Ọtụtụ ndị ga-asị Uchenna Clever kedụkwalụ mgbe a mụrụ gị. Mana o nwere nke a na-akpọ ebe gịnị nkọrị ji. A na-erikwa ya eri.
ọ laalanụ maka na ji eme na gịnị ji alaala ama m na aghọta ebe nkọrị ji alaala maka na ji eme na gịnị alaala na-akpọ ya yam beetle kpọọ yam beetle again mana o mee na gịnị ọ laala maka na ji alaala n'ala Igbo ndị Igbo afọkwa aka sie ji eji mara ha eji mara ala Igbo ya lawa uche ịma ọtụtụ omenala n'ala Igbo ọtụtụ obodo ji ka ha na-eje anyị na-eri asị obodo anyị ga-eri ji ọnwa do taa anyị ga-etekwana ebe ha hụrụ ji arịge onwezi ji ahụ ga-eriga ji alaala o onwezi ji ahụ ga-eriga ji eme na gịnị ịhụ na amalitela ịkọ ugbo ọtụtụ obodo dịgasị iche iche amalitela ịkọ ugbo ihe a na-agbakeri ala agụchala naanị akpụ ejisi ike kụọ ọka ajisi ike kụọ akpụkpọ nri ụgụ ọgwụla onweghịzi ihe dịka gịnị ji mana mgbe ahụ anyị dị na nwatakịrị dịka m si wee kọrọ gị na mbụ asakọtara m ji ihe a na-akpọ m mgbe ahụ bụ uche nwọta ibe ji maka na atara m ihe ọtịta na-eru 16 good years jee jụọ ndị ma m ọ bụ maka na nne na nna m ji eme gịnị akọpụta ji mgbe ahụ n'ebe o buru ibu uche nwọta ibe ji ka eji akpọ m that time uche nwọta ibe ji Clara nwoke ọcha kpachara anya ihe a mere n'oge gboo ịnwa anwa were ihe mere n'oge gboo pụta ha ugbu a mụ na gị ga-eme ihe na-adịghị mma mgbe ahụ otu a ịbụrụ nwatakịrị Chineke a ga-ekuru gị otu a ka ị gaa gị na pit ebe a na-asa ji a na-akpa ji akpa ịma nke ịkpa ji egbupụta ya n'ala ndị na-akụ ọ na-etekekwa skil o nwekwara mma a na-eji eme ya mgbe ahụ ọ wụkwa ihe ọrụ ya ị nwere ike iche na ị ga-akpanwu ya were ji mebie onye nwere anya ruru ala akpacha aja mgbe ahụ ndị ga-asa ya asa eme gịnị asa sapụsịcha aja ochie nọ ya n'ahụ ịma ya edowe ya eme gịnị ya akọ mgbe ahụ onye ga-ekwe ya n'ọba agala gbutecha gịnị osisi hazicha ya abịa kwenye ya Clara nwoke ọcha tupu afọ ọzọ a ga-akọ ya inweta omeji ya Igbo lee ala Igbo mara mma mana ihe emebiele kama ụwa nke mbụ ka mma ike gbọrọ na-aghọta mana ihe agbanwee na isi akwa adịghịzi ebe ekere ya ihe mere bụ ọtụtụ ndị ntorobịa chọrọ iri na-achọ ya nrọ ọ chara acha gbute ọ na-acha ya acha ma egene gbute ike gbọrọ mgbe elu bụ ala ọsa n'ala Igbo mgbe ezi dị n'ukwu ụkwa ejiji n'oge gboo mara onye bara ọgaranya isi na ịbara ọgaranya jụọ gị sị ọba ji ole ka ị mere gịnị ka ị nwere imenye ọba ji gị isi na ịbara ọgaranya na ụdị ole kwanụ what do you mean o wee bụrụ ya mere ndị Igbo ji atụ ilu mgbe ahụ si di ji anaghị eri gịnị akpata ji ọ wee crime arụ ka ọ bụ na ị nwere ọba ji nwere ọtụtụ ọba ji gị na-eri akpata ji makwa ihe ọ bụ you don't do that onye bụ di ji mgbe ahụ inu akpata ji ọ na-alọfu ya alọfu ndị mmadụ aga ma gịnị were ime otu ihe na-atọcha ọchị mgbe ahụ ị nwere ike ijikwa akpata ji ahụ nwee ji nke gị ya gị hapụ ya opuo ọnụ ị nwere ike iji akpata ji mgbe ahụ mee gịnị nwee ji nke gị nwa ọtụtụ ndị na-ege anyị ntị mana otu a ka ọ dị ị nwere ike ịga ebe a wụfuru akpata ji a na-awụfu ya awụfu ji ya bilduo gịnị ji nke gị maka na ndị Igbo kwenyere mgbe ahụ na gị na chi gị dị na mma ji ga-emere gị ji gị lawa a na-eji ya apụ ije yes ọ tụọla gị n'anya onwe ka isi nọrọ ji gị maka ji na-ala ala ji gị lawa ị ga-agaga jụwa chi gị kedu ihe mụ na ya na-azụ ahịa what is wrong gịnị mere ji m anaghị emezi ka o si eme mana ji gị na-eme ọfụma asị gị na chi gị mere gịnị dị na mma ya ruo na chi gị na-eri ọkụkọ gị nyekwuo ya ewu ama m na-aghọta n'ala Igbo ka ọ na-eme o wee bụrụ ya mana ihe eme na gịnị agbanwee na mgbe ahụ kwanụ o nwere iwu eji aba ka ihe ndị a maka na Igbo kwere kwenyesi ike na o nwere ihe mere ji ndị a ji eme mgbe ahụ na-emezi nke ọma
mere anaghị eji ntị anụ mgbe ahụ na nwoke dinara nwaanyị n'ime ubi. Ị ga-esi n'obodo pụọ. A ga-amapụ gị n'iwu. Ndị Igbo nụ na ntị na mmadụ dinara mmadụ n'ime ubi. Arụ. Nnụmara arụ. Onye mụ. Ma ọ bụkwanụ n'ime pụrụ mmadụ ọbara n'ime ubi. Ịmụ ụdịrị arụ ọ bụ. Igburu ọchụ n'ime ubi. Anụ nke a na ntị a na-achụ ya ọsọ hapụkwa ugbu a ejizi ọbara akwa aka. A na-egbu 30 na plateau. Nothing will happen. More than safe. You know? A ga-anọ otu ndị ala gbuo mmadụ 9 n'ime ubi. Nothing will happen. Ọkwa anyị chere na ime ihe o mee na ji ala o. Ala anyị ọ na-emezikwa ihe ka before. You know? Ala anaghị emezi ihe dịka o si emebu na mbụ. Arụ ka ọ bụ. Chelenu jika ahụ machara n'enu ose abịa nnọọ bịa hazie. Nwoke idina nwaanyị n'ime ubi. Mana ugbu a ọ bụzi ihe a na-ekpere egbo. So ya nwa onye mbụ. Ọtụtụ ụmụ nwoke na-akpọrọ nwaanyị ọzọ gaa n'ubi were akpụ nwunye ya bunye ya. Nọrọ ebe ahụ dinaa ya. Gaakwa n'ụlọ ụka nọrọ n'ihu ụlọ ụka. Agụsị anya mmiri. Agụsị anya mmiri. Narakwa oriri o. N'ime ụlọ ụka o. Narakwa oriri. Ọtụtụ arụ a na-akpa n'ime ubi taa emeela ka ọtụtụ ihe laa. Tukatawalan. You know? How? Ihe emebigo. Kedu ebe ntọrị gara? Nwaanyị kedu ebe ọ gara? Ụmụ ihe ndị a na-eri eri kedu ebe ọ gara? Ha agbafuchala. Ha alachala. Wụkwa n'ihe ndị ị na-eri ahụike gị wụ tamtam. Ugbu a ndị ebe ị hụrụ ha. Onye ga-uche ịhụzi onye 40 years o hebefula. Nyekwa ndị na-amaghị lekwa ihe ọzọ eji wee ihe ji nọchitere anya ya n'ala Igbo n'oge gboo. Gekwa ntị. Nke ọzọ wee bụrụ eji ya mgbe ahụ ama onye gbasiri ike n'ọrụ, onye dị ike na gịnị n'ọrụ. Amamina yet. Ị gaa na Facebook anyị hụ na ụtara ji asụziri nke ọma. Onye midia anya ma m na nke agụọla gị agụrụ mere iji postuo ya. Uche lee n'ofe. Uche eji ya nwa onye gbasiri ike mgbe ahụ n'oge gboo. Maka na iji ịgbahụ ume ị ga-akọwu ji awụ ihe nwata. Ji ọwa ọrụ kpekpe. Ọwa ala ya. Kọwa ịma n'uche nwere ọwa ụtọ niile ka esi etinye je nwere many processes involved. Thank you. Many processes involved. Emechakwa ya maka otu esi ekweli ya. Ịma mgbe abịa hicha ji ị ga-abari ala abari. Bari macha ya. Ka esi etinye ya n'ime ala a ga-akụziere gị ya. Ọ bụghị ihe ị ga-abịa gị were ji enyi ha ọ ga-esunye. Ọ ga-epu. Nna gị ma ọ bụ nne gị ga-akụziere gị, nna gị ga-akụziere gị ka esi etinye ji n'ala. Ya emechakwa mee ka ị mara ụdịrị aja ị ga-ekponye ya. Gba gị abalị ole ọ ga-anọ pụpụta. Mgbe ọ pụpụtara o nwekwara ụmụ ahịhịa ndị a ga-ejikwa gbaa omeji ahụ gịnị gburugburu. Ya topụtakwa a ga-enwekwa otu a ga-esi gwa gị were eriri na-ele ọnụ ya ahụ ka ọ hapụ ịgbaji. Ọwụkwa eriri niile o. Ọwụ eriri ihe a na-eweta na nkwụ. Ma ọ bụ nke plantain emeziri nke ọma. Nke ihe ngwọ eriri ngwọ. Jiri wayoo tiri achara bịa were eriri ahụ ke idie na achara ahụ ya soro ọnụ eriri ahụ. Gawa ebe ọ na-aga tupu amanyekwana ya astọdị ala omeji ahụ mara ebe ọ na-aga. A na-amụ ihe ndị a gịnị amụ. Eji ya mgbe ahụ ama onye mere gịnị gbasiri ike, onye dị ike n'ọrụ, onye bụ gịnị dike. Mere eji mee aha mgbe ahụ gịnị dike. Iwu dike na ụdị ole. O nwere ndị wu dike n'ọgụ, nwere ndị wu dike n'ọrụ ubi, nwere ndị bụ dike na gịnị ịkọpụta ji. Ji bụ eze ụmụ ihe akụkọ. Eji ya mara ala Igbo mana ọ laala. Nye ndị na-amaghị eji ji mgbe ahụ mara onye mere gịnị gbasiri ike, onye dị ike ọrụ. Onye dị ike ọrụ. Mgbe ahụ kwa n'elu bụ ala ọsa, ji gbara toruo. Come and eat, come and chop. Onye na-anakwa n'ibe ya maka na ji wo sara. Ị nwere ike nọtụ mgbe ahụ gị dunye nwa gị gaa na nke asị ha nye gị ji ka m hụnye n'ọkụ biko. Ama m na-aghọta. Free. Ọwụhụ egwuregwu free ka a ga-enye gị ya. N'ebe gị nwere ike chinye gị ogbe ji abụọ ma ọ bụ atọ free. Si gị jee hụọ rie. Maka ji gbara akasa. Ji gbara akasa. Ji bọkụ.
egbuchakwanụ ji o nwere nke ndị ebe ka anyị ji akpọ ji ọkpụ ya wee ịga mgbe egbuchara gịnị ji ị ma na ịga akpa mgbe egbuchara ji Clara ji ga-egbutekwa ga-ejukwa akpa nke ahụ igwuwe ya onye nwe ya agaghị abịanyewa gị nsogbu maka na egwurula ji ewela ha na egwuola ji ọtala mana nke a ozi nke ị gaziri gaa nke ahụ bụ maka ndị ụwa na-eme gịnị na-atụ n'ọnụ mana ihe dị otu ahụ alaala onye nwe enwe orichaala ma ya fọdụ onye ụwa na-atụ n'ọnụ mere akwụkwọ nsọ mụ na gị na-agụ ji o nwere ebe o dere ya si na-ewerere ihe ubi gị wefọ maka ndị ụwa na-eme gịnị na-atụ n'ọnụ n'ụwa nke ugbu a onye nwe ga-ewecha buru ala ahụ na nke a na-eri ma ya fọdụ ịtụpụra nkịta iji wee gwa gị na agụrụ mere gịnị dị n'obodo onye ọbụla bụ bizinesi na-agbanyeghị ihe a niile ji na-ada n'ọnụ yet ndị Igbo anaghịkwa etinye uche na ịkọpụta ji anyị agbakwa nkịtị mekwa as if nothing is happening. gaa n'ime ahịa ewezụga ji ndị ugwu ndị Igbo agaghị eri ji ike gwara mana ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwute ihe ọzọkwa ji nọchitere anya ya n'oge gboo n'ala Igbo wee bụrụ gekwa ntị yo a na-eji ji akpọ ọbịa mgbe ahụ mgbe elu bụ gịnị ala ọsa ihe rice bụ ugbu a ka ji bụ n'oge gboo tupu onye a ga-emechala ihe akwela ọkụ ya nwega ji tupu na-ekwurula ahịa ji eghewela asị na a gara ibu mmanya nwaanyị gịnị ka ị chere agaji isi ebe ahụ ụtara ji ndị midia anyị biko ya bụrụ na ụtara ji nọ bupụtara ọha na eze nye ndị na-amaghị uche nwere nkwụ nwaanyị bịara n'ọha ji ihe agachiga ụtara ji o mere emenụ n'ọha ji anyị aka na-erikwa ụtara ji rie taa masị ndị ahịa aka na-ahụkwa ji na a na-eji ji eme gịnị akpụ ọbịa n'oge gboo ihe osikapa bụ tata ihe rice bụ tata ka ji bụ n'oge gịnị gboo a na-eji leenụ ya ị gaa na Facebook anyị gị nwe ike mee gịnị kirie ya ị ga-agbalị onye midia gị wepụtara ha ebe a na-asụ ụtara ji ịhụnanụ ya ọ bụghịkwanụ ji niile ka eji eme gịnị asụ ụtara ji jee jụọ nna gị ha jụọ nna gị ọ bụghị ji niile ka eji asụ ụtara ji hapụkwa ugbu a eni yam can go otu ọbụla ọ dị ọ na-abọ mmiri ọ naghị abọ mmiri were ya sụwa no mgbe ahụ o nwere speshi ji a na-eji eme gịnị asụ ụtara ji ịsụchakwana ya mgbe ahụ Clara nwoke ọcha ị na-eri ya ọ naghị atafa n'aka ọ naghị akpafa gịnị n'aka a na-amụkwana ya amụ ka esi asụ ya a na-eji mmiri ya asụ ya mgbe ahụ sụzie ya ọfụma ịhụ ụtara ji gị ikpete ị na-eri ya gị na-ata ụtara ji gị o nwere ndị na-ata ya ata o nwere ndị na-ata ụtara ji ata nwee ndị na-eme gịnị na-elo ya elo mana ihe agbanwee na isi akwa adịghịzi ebe ekedoro ya ọ gịnị na-eme ndị Igbo lee gịnị mere ji were nwayọọ na-ala onye ọbụla afụkwa aka azịgbakwa ihe ọjọọ nyekwa ndị na-amaghị ihe ji nọchitere anya ya n'ala Igbo gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya a na-eji ji edu nwaanyị ụlọ uche mgbe gboo ọzọ dịka ibe ya a na-ejikwa ya alụ nwaanyị ma ugbu a kwa mana ebe ka ị hụkwara na ya nụ mgbe gboo nwaanyị ọma echetala m mgbe ọ na-abụ abịa ịlụ nwaanyị a ga-agwa gị efere ji ole ị ga-ebu abịa maọbụ ị ga-ebu abịa ọzọ dịka ibe ya wee bụrụ nwaanyị alụ nne ya maọbụ nna ya chọọ imete ya mma ọ ga-abịa fojuore ya ji ngwa buru gawa na be di gị uche ndị hụ otu esi fojuoru gị ji like this famili abịara ilu ya na-asị n'enu ji ejibi ịlụ nwa ya n'enu a na-enwe ndị ahụ na ndị ahụ ji ego ịlụọ nwa onye na-akọ ji nke ọma ị ga-ama na ị lụrụ nwa onye na-eme gịnị na-akọ ji nke ọma ọ dị nnọọ ka ebe ị lụrụ nwa ọgaranya maka na oge eji ji ọ ga-afọnye gị ị bụrụkwana onye na-eme ihe n'aka nkwemọtọ ọgaranya nke gị abanyela mgbe elu bụ ala ọsa
na-eji edu nwaanyị. A na-eji ya edu nwaanyị ụlọ mgbe ahụ. Ihe a na-aga ugbu a gagote ọgba tum tum bụ motosaịkụl egotakwa nka ji ka eji eme ya n'oge gboo. Ezigbo ji. Ezigbo ji. Uche nwe mgbe a paaki chuja moto na ji. Ihu nga atọshiga ji otu a na-akpọ ụmụ okorobịa ngwa a na-abụshishi. Ihe a bụ ihe ji mere gịnị nọchitere anya ya n'ala Igbo. Mana ugbu a ọ gịnị na-eme? Ji alaala ka na ike gwọrọ ihe a na-eji edu nwaanyị ụlọ n'oge gboo. Ọzọ dịka ibe ya wee bụrụ ejiji eme omenala n'ala Igbo. Ọtụtụ obodo na-eri ji. Anyị ji eri ji. Iri ji Mbaise. Anyị nwere ji iri ji Mbaise. Ọtụtụ obodo dịgasị iche iche ji eme gịnị eri ji. Maka na ji nọchitere anya ihe kpọrọ aha n'ala Igbo. Ịhụnanị ya ị gaa na Facebook anyị ga ịhụkwa ya. Hụ n'ebe ndị nze na ọzọ nọ na-eme omenala dị na ji a na-eme gịnị a na-ekwu okwu ya. Irikpanụ ji a na-agwa gị maka ya ọ na-enye aka o. Emeta ya nke ọma next year mgbe a ga-akọ ha ji emekwa gịnị nke ọma. I chere na ọwụ omenala kpekpe no. Ọ bụ omenala Igbo gbasiri ike maka na ndị Igbo kwenyesi ike na ji na-asọ nsọ. Ji na-eme gịnị na-asọ nsọ. Ọ dị ka ọjị. Ọ dị ka ọjị. Hapụkwa na omenala ala omenala adịghịzi. Omenala adịghịzi. Onye ọbụla ị hụrụ ya eburu mmanya ngwọ ya ṅụọ were rụrịrị m anyhow amaghị iwu dị na ya amaghị iwu jigidere ya onye ukwu na onye nta okpu agọrọ. Amaghị iwu jigidere nke o mere gịnị nke o jigidere. Nwoke ji nwaanyị lee nwaanyị ọzọ ya nọrọ n'ime ubi sụbarịa ya na-atụkwa anya na akpụkpọ nri ga-eme is a lie. Big lie. Kedu ebe low cost gara? Kedu ebe akpata gara? Gị ma na-ege anyị ntị mgbe obodo dị mma ụgụ na-asụ ebe ka ị hụkwara n'oge ugbu a na ọka na-anọ n'ime ubi mebie. Ugbu a na-erezi ọka lee n'ọka 500 nwata ọ pụtaghị ugbo oge ruru 1000. Nchọ ihe nwezi ihe na-eme uche na akwụkwọ mgbe ụka na-agba gidigbam. Onye ọbụla dị comfortable. Anyị adịcha relax. Ọkwa alaala maka na ọka alaala. Ọkwa ejula nwayọ na-ala maka na ọka eme na gịnị. Kedu onye na-edosa arụ ọkwa ọka ọ ga-ata? A na-awọ ya premature. Ana m ahụzi ọkwa. Ọka agaghị aka agagburu ya maka na mana mgbe elu bụ ala ọsa ị gaa n'ubi Clara nwoke ọcha lee n'ọka. Ọka bụ atụrụ ma egene tawa ya na-egu mgbe ahụkwa na anyị nwa ji esi onye ọkwa. Ịma na uche esiri m onye ọkwa. Esiri m onye ọkwa. Ị gaa n'ubi ndị mmadụ lee n'ọka anyị anaghị awọ ndị nke nọ n'elu. Ndị nke ahụ dara n'ala ọkpa ji okwe ya bọkasị ya gị were ya na-esi ọnya gị. Ana m anọghị na-ede ma gbuo ọkpa atọ. Chineke me. Ịmaghị onye nwa. Ọkpa atọ ọkpa anọ ọkpa ise. Ị na-ede. N'iwekwara anya ọkwa o. Anaghị enwe anya ya enwe ọgwụ nnatarachi. Mana ihe ndị a dị ọzọ dị ka ibe ya wee bụrụ n'ubi mgbe ahụ enwe ka isi kọọ ụgụ. Clara gị hụ akpata abịala ụgụ gị ahụ tarie ya ihe ị ga-adị na gịnị ya ga-adị n'alụ abụrụ gịnị akpata maka ụgụ ga-adị na-eto gwongwongwo onye kwanụ na-akpọ ụgụ oji nyinyinya ihe olitie ya na-eme ala na-eme iriela mkpụrụ ụgụ ala na-eme ọfụma. kedu ebe mkpụrụ ụgụ dị? Ịma mkpụrụ ụgụ ebe ahụ n'ọba ji ka a na-ebusa mkpụrụ ụgụ. Ọtụtụ ndị na-ege anyị ntị ma ihe m na-ekwu mkpụrụ ụgụ ebe ka ị hụkwara n'ike ụgụ ugbu a ya afọ vegetable seed mkpụrụ ụgụ na-atọkwa. Uche makwa na enwere mkpụrụ ụgụ ndị ka ahụ na-eji agba komkom na-akachabi a na-eji eme ogiri. O nwere nke a na-akpọ nkali a na-eji esi ihe my grandmother mgbe ahụ egusi n'ụlọ ihe ụmụ ndị ọzọ ọ dịzi ọlaala o nweghịzi ihe anyị mere gịnị anyị kpọrọ ya ike egoro ọzọ dị ka ibe ya wee bụrụ emerụọla ha ala nwanne ga-ele nwanne ya gbuo n'ihi ala nwanne ga-ele nwanne ya kwaso ya ike
nwanne ga-ele nwanne ya lee ala ya ree kpere ya ike Eziokwu. ya kputu ntakịrị ya were ego ahụ na-adọkpụgharị ya from police to police from court to court. a na-ekpegharị ikpe nwanne gị o. mgbe elu bụ ala ọsa tupu ikpe na-aga na court ndị ụmụnna ndị obodo atụbiela ya ya a na-ekwedu ka ọ pụọ ama ugbu a ụfọdụ ndị anaghị ekpedo ka obodo tinyere ha ọnụ n'okwu straight to court. gị dọkpọrọ nwanne gị otu eriri afọ gị na-esepụgharị ya otu ezinụlọ a na-aranyere gị taa ekwekwala nwatakịrị tọrọ atọ nwatakịrị tọrọ uche atọ ala na-agwọ ngwere ike small thing o ọgwụla small thing. unu zuzucha ihe ndị a niile gị chee na ala ga-enye gị ihe ị chọrọ asị ọcha ihe emebiwo asị gịnị ọcha ịma anyị chere na anyị ma ihe kara ndị nna nna anyị ha ọwụ 21st century akwụ ya ụmụ Gen Z ụmụ ọlọrọ ọhụrụ ihe mba hapụnụ ndị mba ka ụgwọ nke ahụ agaala ụgwọ nke ugbu anyị ihe na-emebiche n'anya anyị. ịhụ mkpụ mmadụ n'ime ọhịa ya na-acha ya na-awụsị mkpụrụ kedụkwa na onye nwere taịm ịga na nke onye ọzọ ime ihe ọ bụ mgbe elu bụ ala ọsa na aha kpọrọ na ịbụ onye ohi aha kpọọ na vileji mgbe elu bụ ala ọsa na iji agba akwụna famili ga-enwe na problem ezigbo problem ụmụnne gị maka na ụmụ nwaanyị nọ na famili ahụ ịlụpụ di ga-ara ha ahụ itinye ọnụ n'okwu n'obodo gara famili ahụ ahụ hapụkwa ugbu a kriminalụ na-awọ prezidenti obodo ya na-apụta na sel ya na-enye ya na-aga mụ na onye ha ya na-apụta na nga na-enye ya ọkwa anyị eche na everything is alright ike agwụla ndị Igbo gịnị na-eme ọ dị ego ịmasị ọ na-abịa ihe karịa sị tụọ ya aka mkpụrụ nkwụ ọwụ maka ọ na-eji adasa n'ala mkpụrụ nkwụ anọwụzi gaa lee penti mkpụrụ nkwụ ego lere gị ịhụkwara ime ebe m nọ mara na ụra ata eko na ịga na Facebook anyị ga ịhụ mkpụrụ nkwụ onye midia anyị mkpụrụ nkwụ mgbe ahụ n'ihu onye busara nkwụ gị gafara mana ugbu a ihu ebe mmadụ busara nkwụ gị sị na ịgaje ịfara nkwụ lee ụgwọ ahụ m na-ekwu maka ya na Facebook anyị mkpụrụ ụgụ nye ndị na-amaghị lee ike ya nye ndị na-amaghị gị ga ebe nwanne gị busara nkwụ gị kpara ka ị ga-eji esi nri nobody will disturb you mana nke ugbu a na-aha mkpụrụ nkwụ buru ike ya nwanne gị kwuo gị kpere ya ike chụ ya mgbe ahụ ị ga-aga n'ubi nwanne gị kpara akwụkwọ nri lọtasị ya nwanne o agara n'ubi gị ga kpara akwụkwọ nri akpụkpọ ahụ ọ na-emekwa gị si yes aṅụrị adị mana nke ugbu a nwanne gị nyenụ gị permission sị gị gaa gị buru torop kpaa ya buru ya bịa hie eke ọnụ ma na-ere ịma anyị chere na anyị ma ihe ike gwọrọ mana anyị bụkwa ndị okpere ike gwọrọ anyị kpekanyụrụ ebe niile ọ dị ego ụwa nke mbụ kacha mma ịhụ mangala mgbe ahụ gị ikpete lee ka ọha ịhụ nshịkọ gị ikwete na ị hụrụ nsịkọ mana o wee mee na gịnị agbanwee na ọ dị ego n'oge gboo a na-ejiji amata onye ya na chi ya mere gịnị dị na mma maka na otu ọbụla iji kọọ ya maka na gị na chi gị dị na mma chi ga na-eme chi gị ga na-eme ikere igwe otu chi gị ị nwere ike ị ga-egwugide otu a gwugide ala uche chi gbara agba otu ifufụta ya gị esi ihe ke amara na gị na chi gị mere gịnị dị na mma eme ihe ji na-eme mgbe ahụ ị nwere ala ka isi merụ ala ji gị alawa imerụ ha ala ji gị eme gịnị alawa yes jee jụọ onye Igbo a ga-agwa gị ihe a na-adị ka ntaramahụhụ a na-enye onye mere gịnị mahiri aka onye biriri megide nwanne ya onye kpere ikpe arụrụ ala ọ ga-emeji ya eme gịnị alawa mgbe ahụ kwa na anyị dị na nwata Clara o nwee ka isi kọọ ihe mgbe ahụ ị dị na nwata ya eme nke ọma nna gị akpọ gị sị gị na chi gị mere gịnị dị na mma ị nwere aka mmepụ ihe o nweghị ihe na-anwụ gị n'aka o nwere ndị ala dịgodo ala kpọọ nkụ ha kọnye ihe oge eme onye ọzọ kọọ ihe nga ahụ ịbụtụ ha nwa kọọ uche
ụgwụ ha na-eme tututututu eji ọka ha na-eme otu ihe niile adị nyafụ mana ugbu a ihe agbanweela. N'oge gboo ihe ọzọ ji nọchitere anya ya n'ala Igbo wee bụrụ a na-eji ji amata onye nwere ike ịlụ nwaanyị abụọ ma ọ bụ karịa. Anyị chọrọ ịlụ ọtụtụ ụmụ nwaanyị ajụọ gị ha meni ọba ji ole ka ị nwere. Ị gaa na Facebook anyị ga-ahụ ji hụkwa na akpata ji. lee n'ederede ndị a Ịhụ n'ede. gaa na-ede maka imeta ede aka iriela ede ahụrụ n'ọkụ. ma ede white ahụ a na-eji ebe ibe a na-eji awa ya ebe o buru nke anyị na-ahụ ugbu a na Facebook i were ya gaa ike ọnụ nwe ebe a agba gị ego ole akpọmara ya n'inu ezigbo ede ime ego ole ede na-ada ugbu a ede ekweghị imeta aka o ime ego ole ede na-ada ugbu a ekwe saizi ji igwe ndị nga hụrụ ya mgbe elu bụ ala ọsa ede ịkpara na baka ya adị gị irichabeghị ya 2 years eziokwu irichabe jee jụọ a typical Igbo woman chicha ihe otu 19 kiridimma mgbe elu bụ ala ọsa bịa mee mma olenụ bịa mee lere mmanụ ede ọwụ nke abọịlịrị abọịlị ka ọwụ nke ahụrụ ahụ a prefere m nke ahụ ahụrụ ahụ ha abụọ dịchakwa mma nke ahụrụ ahụ na-atọ m ede ịma ọ dị n'ụdị dị iche iche ya ticha ya ụtazi na ihe emechie ya otu were alibasa mana ihe ndị emeela gịnị ala mgbe ahụ ihe nwaanyị na-azụ n'ahịa mgbe ụfọdụ nwaanyị anaghị aga ahịa ya ete ofe ọ gbaba azụ ụlọ ikekwe di gị amagbuola anụ n'ọnya ya gbaba azụ ụlọ ya ewere ose ya ewere nka ya ewere nka ya ewere nka were na baka ya do ọ prepa ya ala nri ma ntụrụkpa m ụmụ ihe ndị a ha lasichala o mere ka ị ga-esi gaa n'azụ ụlọ nwaanyị Igbo nọ na di ị na-agaghị ahụ ọkazi ị gara na ezinụlọ na backyard nwaanyị ala Igbo ị na-agaghị ahụ ọkazi something is wrong. O nwere ebe ọ dịkwa ugbu a n'ala Igbo mana mgbe elu bụ ala ọsọ iwu ka ọ bụ ị ga-ahụ bitter leaf olugbu ị ga-ahụ ọha mba uche anụ chichala everywhere no parking space sef gị na-akọ ọhịa ọha na enwere ndị nke na-enwecha ọha nwee 30 a na-eji ya ino eme ya ka fence gị hụ ọkazi hụ ntụrụkpa ikpugo okwu ya ụtazi a na-azụ ya azụ olugbu ji ya mechaa oke ọrụ na oke ehi ndị a ọ dị ego ike egoro mana ihe emebiele anyị chere na anyị ma ihe ụwa na-emebi lenu ntekele azụ ewelie ya elu kpọrọ gị aha ego gị tinye ike egoro ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm ka inye gị ohere kpọbata nye kene anyị ọsịsa na ajụjụ anyị jụrụ gị na mgbede a na-agbanyeghị oke ọnụ ego ejikwa azụta ji ugbu a n'ahịa gịnị mere ọ na-enweghịzi ihe ndị Igbo ji ịkọpụta ji wee kpọrọ dịka ha si wee jiri ya kpọrọ dịka ha si wee jiri ịkọpụta akpụ wee kpọrọ ihe ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị soro ibe gị gaa na Facebook anyị ga ebe ahụ gazibatara anyị ozi mgbede ọma my good brother Uchenna Clever ndewo magara m azụze nke ọma otu a mgbede ọma the best woman in the whole world ndewo leave Uche I will buy the bicycle for you thank you the one with a seat the bicycle I will pay aga m eburu igwe ahụ tufuo ya who are you zụtara ya igwe aga m eburu igwe ahụ tufuo ya Ojuọnụ ihe otu ọnụ ya ịmasị onye ọwụwa ya Ojuọnụ ị ga-ahụ ihe ga-eme igote igwe ahụ ma eburu ya tufuo igwe na-ejikwa ego ntị na ihe na-eche mgbakọrọ na village mgbe m matara gị ọnwụ ihe taa gaa n'ihu tinye ọnụ n'okpo my brother ihe mebiene makwapụta ma aga ubi chimeje cheke ma ọ nkwụcha aka ndị mmadụ abụcha na akwọ nwa nkwụ na-anụ n'elu ahụ nwa epe ya ma ihe eji ama nkwụcha aka kwa ọka dara na ọsa atụ ha nnụnụ tụ ha ube bekee nọ na fam m bifo m ga-abịa ndị mmadụ awụ ọnya amụrụ a ga-ekwu na oleghara azụ nwa na ihe njila vileji kemgbe ihe wee edi m na tan chamba ọbana m ri m na tan ma ala vileji ihe 5 years azụba m mmanụ n'ime ahịa a na-eji aka m asọ nkwụ Uchenna ga-enye m ihe my WhatsApp line mee send ya na gị
ebe m soga nkwụ na ihe m na-eji aba nkwụ. Mana ajụjụ anyị na-ajụ gị na mgbede a bụ gịnị mere ji ji wee laa n'ala Igbo? Ihe ji wee laa n'ala Igbo one thing number one development. Ndị oshi ndị mmadụ ga-agbacha mbọ si ha ga akọcha ugbo kọọ ji. Ị ga-aga n'ụlọ mmadụ gaa hụ ọba ji esoti akpa iro before ha na-eme eji egwu ojii n'aka ha aka gbuo ọka ya n'aka ha aka. Ndewo ya gazie mgbede ọma. Odogwu na redio Ya gazie. ekele m Uchenna Clever Ọnụaha. Ya gaziere gị nọ nwoke ọma. O jezuru obodo Clara nwoke ọchị. Gbapụ ya ọsọ nọ. Ekelele nke Uche were nwayọ onye na-akpọkwa gị celebrity nyefa celebrity. Ọkwa nụnyere m ya. Nnekwe m da wọd ọ nọkwa n'oyo. Ngwa gaa n'ihu. Nnụnyere m enye ọ nụnyere m ya ihe meritere biko onye gị na ya na-ekwu ma ya otu a nwoke ọma. Ịma ihe na-alụ ụkwa jee eze ghọtala egharị ajụjụ jụrụ. Ịma ihe kọsụrụ ụfọdụ ihe jụrụ na uche ilu ugbo na ị ga-ahụchi enwe eze ala oke na ụfọdụ ndị bekee anyị na-nwere ike gome iwebata ọwa eziokwu ala anọmalị ga-ahụ eziokwu kwụ ọdụ. Yes, oke uche lebe ka m jigodo gị gogodo m ga-akọpụ aga ha akpụ ifuru japụ ka m jigodo gị elebe a na-akọpụ aza akpụ na before those days na kema na enwe mgbe a na-eji ma harvest a na-eji ihe ndị ahụ bịa nye onyinye onye ọbụla bara na bezi ndị nne ịghọtala eji eme harvest peta ugbo uche elebe a na-akọpụ akpụ erechicha n'ala so ihe mere ugbo na ị ga-ahụzi onye kọgaji enweghịzi. That is it. That is the truth. Uche ihe gbuga anyị. Ihe m chọrọ ịkawo biko ndị na-ere aghara biko welekpọ n'aka atịire ala enwe target ọwa alụkata ewere ala ere owu itinyere ala ga-enwe target ịghọtala ga-enwe target ọwa alụkata kpom ga-ere m ala uche ọ ihe mere enweghị onye kpọgaji ma akpụ ya gaziere gị. Ya gaziere gị nọ Mike ike agwụla. Ala agwụla nọ. Mmepe anya erele m tarị ebe niile ị gara amanye biko. Eresichala ihe niile. Eresichala ya. Mgbede ọma. Obodo na redio. Ya gazie nwoke agụ. Na mma Clara electric bulb ndị Imo steeti adịkwara gị na mma. Dịkwara go. Ndị na-ekwuru bọsị tawa mbe ka ọ bụ ka mgbe ha hụ nwoke agụ na Igbo kwa ọkụ na-ere wa. Ịga gị nzokwu. Ihe mere ihe ndị eji ele ahụ oge mgbe ochie a. Ebe village. Ọ gwụla naanị fama ka o ji gbata onwe ya dịka nwoke ahụ agadi nwa okorobịa ahụ o ji biri iwu fama ọ ga-eji ụmụ nwaanyị abụọ atọ anọ afọ pati ji sụcha ya ha niile ụmụ ya niile anwụọ mmadụ. Nga n'ihu ọha nwere na vileji na throughout ka m dọrọ ya mana otu aka pụtara ga ndị ochie ji bụrụ ụfọdụ ndị na-eche anya ahụhụ ka ma ajabe ụmụ nwunye ndị ahụ ndị ochie sụrụ ya ahapụ ya kọmọgwala okwu oleka ndị ochie bụrụla ya ọrụ ihe ndị ụfọdụ ndị na-eche anya apụla azụmahịa ndị ahụ biko ana m onye ọbụla ama lepụta udo ya anya. Ndewo ya gazie. Ozi akala nkọ na Facebook anyị ahụ na nke gị ọkpara Hipolitus ọkwa ya ebere echi isi kansụl ime obodo Ide Atọsatụ nke steeti Imo mana ibi n'Owerri zibatara anyị ozi gị. Anyị ahụ na nke gị Christian Osuọha isi ohi ọsị mgbede ọma Uchenna na Clara ọsị n'oge gboo ndị nna anyị ha bụ ndị maka esi akọpụta ugbo ka esi akọ ugbo mana ugbu a ndị ntorobịa anyị na ndị nna anyị umengwụ juru ha ahụ. Ọsị Chineke gọzie anyị abụọ ya gọzikwa gị nọ ndị nna anyị na ndị ntorobịa ugbo nwekwara ndị nke gbasiri ike anyị ahụ na nke gị for good. Ọsị mgbede ọma Uche na Clara na ihe anyị na-eme ebe a ọ masịrị ya nke ukwuu na anyị na-eme nke ọma o wee bụrụ ya. Anyị ahụ na nke gị Emmanuel isi egbu na-ego anyị na mgbede a ọdụkwe oke ọsị Uche na Clara ndị nwe okpu ya gaziere gị nọ. Anyị ahụ na nke gị na mgbede a Nkem Juliet ọ na-ekele anyị ọsị Uche nlekene ka Clara si wee take am out n'udo peacefully na gịnị mere nna agaghị a surprise tụ ya mechie anya m otu a
zụtara ya igwe ahụ ọsọ hụrụ anya abụọ n'anya mma amechi anya ihe m ga-azụtara Clara wiil igwe ka m ga-egotere ya ọkụna ọ ga-akakwa mma na anya nghee oghe ka m nwee ike gotere ya ihe m chọrọ onye midi anyị kedu dị ihe ị na-egosi dị anyị ihe na Facebook anyị ihe a na ị ga-eme appetite m na-adị high biko Comrade Nwachukwu Gabriel Osimgbede ọma ndị nke m n'ụwa nke mbụ ka mma ya gazie ọ na-ajụ sị anyị ka nwere eze eji na ụwa nke ugbu a ọ dị egbe ajụjụ nke jụrụ ha ọ dị oke mkpa Ugochukwu Wisdom Osimgbede ọma Uche na Clara isi Abia Aba zibata ozi gị anyị ahụ na nke gị Jennifer Osimgbede ọma Uche na Clara na anyị enweghịzi eze ji ugbu a n'Imo steeti ya gaziri gị nụ Jennifer o wee bụrụ ya ozi akala nkọ eze ala Juliet Osimgbede ọma my good people na n'uche nke ya na otu ihe mere ji kwụsịtụ n'ala Igbo bụ maka oshi na ndị oshi na-aga n'ubi na-egbuji ndị mmadụ ọzọ ya wee bụrụ mmepe obodo bụ development ya gazie eze ala Juliet anyị ahụ na nke gị Francis ọ nọ n'iwu ọsọ Uche na Clara ndị ọma ndewono na anyị emeela nke ukwuu na ichetara ha njirimara Igbo na mgbe gboo oge Igbo bụ Igbo ọsọ ehihie ọma nọ ya gaziere gị nọ otu okukpọ m ka enwe ike chọkọlata ya na mgbede a ọ nọ ebe ahụ ndewo dị m mma mgbede ọma Idoma my sister. Ọ dị ka Uchenna chọrọ ịzụrụ gị tanga nche. N'enu m. Ọnwa jiri ịsa akpọ. Gaa n'ihu. Echetarala m ihe buru ibu n'abalị. Ma mesam na-akọ ma joku ma ji abalị ma ji ihe niile nwee ka a na-akọ. Okay. But ihe na-ege ahụ ndị mpa ndị ahụ anwụchala and another thing na-enwekwa na development ahụ kasịchala ụlọ ibi mana vileji na ịbịa vileji gaa amatazi ebe vileji na ebe wota dọọ ya na akọsụcha ụmụ ihe ndị ahụ ndewo ya gazie nwaada Clara jired ọ gịnị ka a na-akpọ ya ọnụ ji ahụ na-awụ igbuo ya ọ na-agba mmiri o ji adị mmiri ji uhie ehe ya ịkọtụọ ya mesa anyị ozugbo mee ya echenji kọlọ ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Enjoy super fast unlimited internet in your homes, office and hotel with Granite Technologies. Stream, work, learn and connect without limits. No data cap, dedicated upload speed and download. Our network is reliable, unlimited, secured network, and the rapid speed you can count on. We are offering 50% discount on first 50 customers with 1 month free unlimited speed. No buffering, no interruptions, just smooth, powerful connectivity for your homes and businesses. Join thousands who trust Granite Technologies for internet that keeps up with your lifestyle. Visit www.graniteng.com or call 070-311-95298 or 0813-9235-947. Granite Technologies. Fast, reliable, unlimited. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. o jirila nkeji abụọ gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma eko abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuesday
abalị 7 nke ọnwa 4 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Kebbi arajiela egwu. Ị ga-anọrọkwa na ndị agha ala anyị akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ndị agha ala anyị na-eji ego ha azụta ngwa ihe ndị ha na-asụ n'ahụ. Ị ga-anọrọkwa na Magoa agbatịkwuo na ọnụnọ ya n'otu egwu bọọlụ Manchester United ruo afọ 2027 na-abịa abịa. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ụnụ ga n'olu ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Kebbi bụ nwa amadi aha ya bụ Mohammed Usman Zuru arajiela egwu. Akụkọ a nụrụpụrụ na ọ nwụrụ n'otu ụlọ ọgwụ ọwụ dị na mba Ijipt bụ ebe ọ gara ịnara ọgwụgwọ. Ka ọ dị ma ezinụlọ ya ma gọọmenti steeti Kebbi emebeghị ka ọha na eze mara ọrịa ọ na-arịa gburu ya. Dịka ọ na-ekwu okwu gbasara nke a, onye enyemaka nye gọvanọ steeti Kebbi bụ nwa amadi aha ya bụ Idris Zuru ekwuola na nke a mere eme ma kwuo na ọmụmụ amadi a bụ nnọọ ihe ịtụnanya wee nye onye ukwu na onye nta. Onye nweburu mmasị iji ọkọlọtọ otu pati PDP azọkwa onye isi ala Naịjirịa n'oge gara aga bụ nwa amadi aha ya bụ Gbenga Ọlawepo Hashim achabiela ụdọ jigidere ya n'otu pati PDP. Ya bụ Gbenga Ọlawepo Hashim mere ka ọha na eze mara maka nke a site n'akpụkpọ ederede leta o wegara onye isi oche otu pati PDP na wọdụ ya. Na ya bụ akpụkpọ ederede leta o kwuru ya hooha na ọ bụ n'ihi ọgba aghara na-ahịọtụ n'otu pati PDP n'ala anyị mere o ji kpebie ịgbahapụ otu pati ahụ. Ka ọ dị o mebeghị ka ọha na eze mara pati ọzọ ọ ga-esonyere. Ọkaikpe ziri ezi nke ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja bụ ọkaikpe ziri ezi Binta Nyako anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee tụọ otu nwoke ọwụ aha ya bụ Hamatu Mmodu mkpọrọ afọ 40 40 years imprisonment maka ibugara ndị oyi ọha egwu Boko Haram nri. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ọchịchị etiti Naịjirịa site n'aka onye Attorney General na onye minista na-ahụ maka ikpe ziri ezi n'ala anyị dọkpụrụ nwa amadi aga ụlọ ikpe bụkwa n'ebe ọ nọ kweta na ọ bụ ihe o mere. Na ya bụ ụlọ ikpe eboro ya ebubo 4 bụkwanụ nke o ji ọnụ ya kweta na ọ bụ ihe o mechara. N'aka nke ọzọkwa ya bụ ụlọ ikpe tụkwara nwa amadi aha ya bụ Isa Ali mkpọrọ afọ 10 years imprisonment maka ibuga akwara ndị Boko Haram nri. Nwa amadi a jikwa ọnụ ya kweta na ọ bụ ihe o mere. Ndị agha ala anyị apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ndị agha ala anyị na-eji aka ha azụtara onwe ha ihe ndị ha na-asụ n'ahụ bụ nke gụnyere akwa ndị agha, akpụkpọ ụkwụ na ihe ndị ọzọ. N'akwụkwọ ozi ya bụ ndị agha ala anyị ewepụtara ọha na eze bụ nke si n'aka onye na-arụgodi ọrụ dịka onye na-ahụ maka mmekọrịta ha na ọha na eze bụ Apolonia Anele. Ha kwuru ya hooha na ọ bụ ha nwa na-enye ndị agha ala anyị ihe niile ha na-asụ n'ahụ ha ma hụkwa na ha jikeziri nke ọma. Nke a na-abịa dịka otu onye ọwụ bụbu onye agha ala anyị aha ya bụ Rotimi Olamilekun bụ onye ama dịka Soja Boy pụtachara kwuo na ndị agha ala anyị na-eji aka ha egote akwa ndị agha, akpụkpọ ụkwụ ndị agha na akwa ndị agha ji awọ mgbọ na-agbanyeghị nchọnchọ ego eji akpụ ha kwa ọnwa. Mana ka ọ dị ndị agha ala anyị apụtala kọwara ọha na eze na akụkọ dị otu a na-efegharị eruji ya afọ na ọ bụ ha nwa na-ahụ maka ọdịnamma ndị agha ala anyị tinyere ihe niile ha na-asụ n'ahụ. Ochee goolu ndị Super Eagles otu egwu bọọlụ West Ham bụ nwa amadi aha ya bụ Atọ Okonkwo apụtala mee ka ọha na eze mara
na o kpebiela ịgbahapụ mba England ma gbara ala anyị bụ Naijiria bọọlụ. Ya bụ Atọ Okenkwọ dị afọ 24 bụ 24 years bụkwa n'onye otu di na nwunye ọwụ si ala anyị bụ Naijiria mụrụ na London nke mba England enweela mgbe ọ gbara mba England bọọlụ n'ogo under 15 nakwa n'ogo under 18 mana ka ọ dị o kpebiela ịgbara ala anyị bụ Naijiria bọọlụ. Ka ọ dị ọ bụ otu na-ahazi egwuregwu bọọlụ na mba ụwa bụ FIFA bụ ha mere ka ọhaneze mara maka nke a. Ka ọ dịkwa a tụrụ anya ya bụ Atọ Okonkwọ ịgbara ala anyị bụ Naijiria bọọlụ n'oge na-adịghị anya. Otu egwu bọọlụ Manchester United apụtala mee ka ọhaneze mara na onye ji agbara ha bọọlụ n'azụ bụ Harry Maguire ebinye ha n'aka n'akpụkpọ ịgbatikwu ọnụnọ ya n'otu egwu bọọlụ ahụ ruo afọ 2027 na-abịa abịa. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Maguire bụ onye sonyere otu egwu bọọlụ Manchester United n'afọ 2019 gara aga site n'otu egwu bọọlụ Leicester City n'ọnụ ego nde pounds 80 million pounds. Agbarala ya bụ otu egwu bọọlụ Manchester United bọọlụ ugboro 266 266 appearances ma sonye ọkpụ goolu 17. Ime nke ọma ya n'otu egwu bọọlụ Manchester United malite n'ọnwa Jenụwarị afọ a mere ka mba England ji wee kpọghachie ya n'otu egwu bọọlụ ha maka bọọlụ enyi na enyi ha kọrọ n'ọnwa Maachị gara aga. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Kebbi arajiela egwu. Emekwara nke ịnụrụ na ndị agha ala anyị akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ndị agha ala anyị na-eji ego ha azụta ngwa ihe ndị ha na-asọ n'ahụ. Emekwara nke ịghọta na Maguire agbatịkpuola ọnụnọ ya n'otu egwu bọọlụ Manchester United ruo afọ 2027 na-abịa abịa. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Are you a business owner in Owerri who wants to grow your business and get funding? Then listen up. The Kingdom World Builders Conference is happening at the Rockview Hotel